3,000, 3,000. Oh my G. Orihano, 3,000. Eburu Sobu, 3,000. Oh. 3,000 naira. Orihano. Yeah, family problem. Ebu Pulamia. Brother, you want to sell me? Family problem. No. This is my family problem. Brother, it's not fair. I am taking her away. Oh. If you buy trouble. Buy and buy trouble. Buy headache. Brother, it's not fair. Buy family wahala. Brother, it's not fair. Yeah, all about around to wage in all. They pay family. You want to sell me? It's not So fair. wage in all. So wage in all. When you papa mmadụ na nwa ọkwa na-eme lọv ihe unu si ndị arụma na Nollywood mbata Nollywood ihe ụlọ ahụrụ akpọ ga m sọ nwunye m ekwe ha ma gị bịa na-ele ndị otu go asị ọdụdụ nnọọ ka ọnwa nnụnụ ka m na-akwagharị nwa brief dove ọkwa ebe I didn't know I can get my azụza n'aka. Obiọma akpara n'oge ugbu a na nkata na-ewu na-egwu egwu. Chetakwa na nkata na-ata ata. Mụ na gị na-eme nọọ. Tupu nwa chọrọ ọkwa. Ikuku gaghị ebutu. From Roma. I want rice and do here rice rice through rice any time I go here. Iri chaganyo, erianyo. I want rice and I want to buy rice and beans. Flour pomo. Okay. Hancha zuru ke n'ime. Mana it's a fried ko wo fa ku. Okay, 1,000. Rice 1,000, then 2,000 naira meat. Mana nne emuru kwa go. Nwuru ga-aga ha ma etu ahụ ni n'ụwa. Ke ka iburu ihe nga n'obi na-acha ihe iri nri ọzọ. Ọwara na-agba gị. Isi? Ọwara na-agba gị. Ọ ihe ya na-eme gị. Ibe gị nọ na township na-eme business, gị nọ na village ya na-ere rice. Nwa n'iji agwa. Ihe otu chagwa customers go okwu. Ọwụrụ ụka ọjọọ ka m kwuru asị m saa iburu na-etu ahụ ni. Onye buri onye ọbụla riwe ni otu am na-ere ni enwesi m ike ga n'ahịa gị ịzụri. Chineke makwa gị rubit. Idewara ahụ ọnụ ka edi abalị aragbachikwa gị ntị. Ị ga-erewa ahịa gị focus on the business ị na-ere ị na-agba m okwu. Amadu ahụ wee tonta agba m okwu. Ndị alekwenu m esusu ụka na nkwuru ụgbọ ụka ọjọọ onye nyere nwanne ya advice kama ọ ga-eweste ego ya o buru n'obi gị gba gị welie ya elu ngwa wele ha na bude ya ọ ga-abarịrị gị n'ọnụ gị ṅụrụ your turn
onye bụ nri anaghị azụ nri ụta m na-ere nri na-agaghị m aga n'ahịa gị ịzụ nri ibe anyị gbala na m aka ebe ị na-echegharị ọnwụ ihe ọbụla emere ụnụ n'ụwa na ụnụ na-eche ọnwụ ka eme ihe ahụ ga-eme ya ya na-eche ọnwụ onye chitakwala m ọnwụ o n'ibere azụ kpọmọ 1000 agbọbịa ha ka gị ga-ata kpọmọ 1000 kpọmọ kpochie ekwego m obere gafukwe zụrụ rice richa makpuo ahịa zụrụ rie enyo eri anyụ iricha gị nyụpụ